Nsogbu ezinụlọ juru ebe niile. Mgbe ụfọdụ, a na-akọ ihe na-eme n'ezinụlọ, ọ dịka ihe a na-eme na film, ọ dịka ọ na ọ bụrụ eziokwu. Ofu nwaanyị ka a gwara ya wee sị ya na o nwere nsogbu ga-eme na ọ ma mụnwu nwa. O wee chebe ife ọ ga-eme. O wee gbala ọsọ wee naba be nne ya, wee lụọ, wee kọbalụ nne, kọsịalụ nne fana abụọ, wee tụkọọ isi ọnụ, wee kpọọ nwanne ya nwaanyị, wee yọbịa, wee sị ya biko, ya bịa ka o solie na be die, ka ọ tụọ ime, ka ọ mụọlụ die nwa, ọ bụrụgodo ofu nwa na ozugo. Nwanne ya nwaanyị wee sị ya mba, kedu ụdị akụkọ bụ ihe a? Mami ya na ụmụnne ya agbakọta solu na-ayị ya, maka na nwoke bụ ezigbo mmadụ. Nwoke afọ batara na ngwuru afọ, nọziala ọnọdụ dịka diọkpara, bụrụ ezinụlọ a n'isi, kwadobe ụmụnne ya, zụbafa n'akwụkwọ, ife niile na-aga ọfụma. So fa chọrọ ka fa luzuo ezigbo nwoke anụnwa batara befa. Fa wee yọgide ya, o wee cheketa ife nke a, wee kwelụ, wee soro nwanne ya nwaanyị wee naba be di ya, wee bata tụlụ ime. Mgbe ọ dị ime afọ, di nwanne ya nwaanyị wee bido na-ezukọ ya ịfụnanya n'ụdị dị iche iche. Nwanne ya nwaanyị nọkwala n'akụkụ na-atakwa ife nke a anya, o mana o kwuru okwu. O mesịa, o wee mụọ nwa, mụọ nwa nwoke. Onye ọbụla na-enwe aṅụrị. Di nwanne ya nwaanyị wee kpọọ nwunye wee sị ya, ebe ọ bụ na ọ bụgolo na ịma atụnwu ime, ọ bụrụ na ị ga-ekwe ka m jee mee ego nwanne gị nwaanyị, ka anyị nụbịa ya, anyị nụbazi anya, ka o nwee ike mụtakwuola anyị nwa, ka anyị wee mezuo ezinụlọ. Nwanne ya nwaanyị wee wee iwe, ọ chọrọ dị iji ntị wee n'ife di ya na-akọ. Ma mgbe a ka na-ekwu, chi ụtụtụ fo, ọ chụọ nwanne ya nwaanyị, sị apụọla ya na be di ya. Nwanne ya nwaanyị bụrụ ngwongwo ya pụọ, rapụlụ fa ofu nwa nwoke ni ọ mụọlụ fa, wee naba. O mere na arọ na abụ, di ya wee sị na ya na ya ga-anụ nwaanyị ọzọ nụ, ka e wee mụtakwa ụmụaka. Di ya wee jee nụọ nwaanyị ọzọ. Nwaanyị bata mụọ ụmụ ịtọ, maka na nwoke anụnwa abụka ezigbo mmadụ na-emesịpụ aka, onye ọbụla na-anụ maka ya. Ndị obodo wee bịa wee sị ya biko, na fa chọọ ka ọ bụrụ igwe obodo fa, mana o nwere ife dị na ya. Is like mmadụ isi gị na-enwe terms and conditions, right? Na nwaanyị izizi ọ nụrụ ama nkwudolie dịka nwunye eze bọsa a ga-echi ya echichi. Maka gịnị? Na ọ mụtarala ya nwa. Denu nwa afọ nwanne ya nwaanyị amụọla ama nkwudokwe dịka diọkpala eze. Maka gịnị? Na o mere ego n'isi nne. Ọkwa ifugo? Ha wee gakwa n'iru wee sị ya nọọ nwaanyị nke ịbụọ ga-akwudo dịka nwunye eze ọsọ a ga-echie, and na ọkwa diọkpala nwaanyị nke ịbụọ afụkwa ga-akwudokwe dịka ọkpala eze. Na ife a bụ gịnị? Omenala fa. Ọ bụrụ na o mere ego nwanne nwunye nke izizi, na fa kala ikwe ka fa na-abọ kwudolie dịka nwunye eze. Nwaanyị a wee tie, wee gbala ọsọ, wee nawakwa be nna ya, maka na nwanne ya nwaanyị amụọla ya ofu nwa. Wee natakwa be nna ya, bịa nọrọ. O mee ya ọfụrọ dị ọsịsọ ka ọ beela akwa na luo befa, wee sekpulu ana n'iru nwanne ya nwaanyị, wee na-ayọ nwanne ya nwaanyị si anya biko, ya gbaghalụsịa ya, bịa ka di ya nụbakwa ya. Ka a na-ekwu ife ahụ, ụmụnne ya na mami ya wee gbakọtakwa ọzọ, wee sokwalụ yọbakwu ya. A na-ekwu na nwoke bụ ezigbo mmadụ, kịta na ọ ga-abụzi igwe. Yọbakwu ya mmafọ akpọkwu afọ ya. According to the girl, mgbe a na-eme ife love love anụnwa, nwoke adago, ọ fụrụ nwanne ya nwaanyị n'anya, so ọ dịkwa willing to marry her still. Mana nsogbu dịzi dị abụda nwanne ya nwaanyị enwego nwoke si na ọ ga-anụ ya, na-echezi bọsa a ga-abịa ka emee ego. Andị nwoke a chọrọ emesie gị ka ọ kpọrọ ya uwe obodo oyibo. Ife a na-eche dị ime iji wee mee ego ya bụ akwụkwọ ya ka ọ na-eche, and maka na ọ nọgori nne na-eche di, ọ chọrọ ịgwa ndị befa until akwụkwọ ya apụta. Ọ ga-abụ emesiri ego ya, ya na nwoke ayele. Kịta ọ chọrọ ka ọ malụ ife ndị mmadụ lụrụ na ihe na-eme na ndụ ya, na-ebegidego akwa na ya mara ife a ga-eme. Kedu ife ị lụrụ? Ọnya solu nwanne ya nwaanyị anaba jee nụba die ka fa wee mebe queen, ka ọnya solu nwoke ya na ya kpasigoro pụwala onwe ya obodo oyibo, ga-abire ndụ nke ya. Biko, ọ bụrụ na ị ga-esi ozi a, ị gwa m ife ilo na comment section. Ọ ga-enyelu ya aka nke ukwuu iji mara ife ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ.